Egwu a bụ egwu ndị bụ IKE Pentecost. Asị na ndị na-ekwu nwere ihe a na-eme ọkwalụ kilikili ka na-agba n'ugwu ose n'elu ụwa nụnụ. Adịgala ugwu ose nụ ọ bụ ole ndị na-ekwunu ọ bụ Prince Juice nwa mama ya na onye ọma tochuckwu. Anyị ebulukwe bata ọsọ nkwa amala sawa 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 Prince Juice nwa mama ya na onye ọma tochuckwu. Nnụnụ Chukwu bi n'ọzara na-ekwu na anụmanụ ntị adịkwa. Ihe a bụ egwu ndị menwuli fel na India. Amala siwa oyo siwa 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 ice water. Uno no go no, uno here go here, uno si go si. Ụmụ banku ebute gị ike. Uno no go no, ọkwa IKE Pentecost. Uno si go si ya, ụmụ banku ebute gị ike. Ayolo. Egwu a bụ egwu ndị bụ IKE Pentecost na banku. Uno no go no, uno here go here, uno si go si. Ụmụ banku ebute gị ike. Uno no go no, ọkwa IKE Pentecost. Uno si go si. Ụmụ banku ebute gị ike. Ọbanku bụ IKE Pentecost ana. IKE Pentecost. Ụmụ banku bụ IKE Pentecost. Ijonjolo ka ijonjolo. IKE Pentecost. Ọbanku bụ IKE Pentecost ana hio. IKE Pentecost. Ụmụ banku IKE Pentecost ana egwu. IKE Pentecost. Ayolo. Nsị adịkwa. Onye ọma tochuckwu na mma na-abịa mụ na Prince Juice nọ n'egwu. Ụmụ banku ebulu gị ike, osisi enele anya ọdịda ebulu igo. Ọ jụla ajụ mesi kweta uno no go no, ụmụ banku na ebulu gị ike ewo. Nnụnụ
tochuckwu bi n'ọzara bịa o nnamani nweze ka nnaza egwu adị n'obi anyị ụmụ ọkpankwu n'ụlọ ebulu gị ike Pentecost, ike Pentecost ike kwelisi elisi Pentecost, Abobi money stop nonsense Imalugo Pentecost, money stop rubbish n'elu ụwa Pentecost, Abobi chop the money spend the money cash the money ike Pentecost Pentecost, ayo. Egwu ọma ka m jiri bịanụ, egwu ndị kpala ego na nwa ode jinji nnekọta mmọnwụ. Egwu ọma ka m ji bịanụ, egwu ndị kpala ego n'okolobịa, ọ bụzikwe na ode jinji mgbịrịgba odogwu. Uno n'ogono, uno si ya ngosi ya, uno hiera ngo hiera m, n'ụmụ ọkpankwu ebute gị ike. Uno n'ogono, ọkwa ike Pentecost wo, uno si gosi, ụmụ ọkpankwu ebute gị ike. Ayiro obodo ọbụla ijere do, ala India, ị chọrọ ịbanye n'ife a na-alụ, nwanne chọbazi onye ọkpankwu, maka na ha jikọ nne ihe okokoko. As you dey find money, inwekwanụ update yo, ọ bụ na inwere ọnụ update, nwanne chọbazi onye ọkpankwu ihe okokoko. As you want do dolime, isokwa n'ife a na-eme, ọ bụ na isolo n'ife a na-eme, nwanne chọbazi onye ọkpankwu, maka na afa ji nkụ ihe okokoko. Uno n'ogono, na ụmụ ọkpankwu ebute gị ike n'obodo. Uno si ya ngosi ya, ọkwa ike Pentecost wo, ife na-emezi gaisi na-agba mbọ, ụmụ ọkpankwu abụrụgo ọgaranya. Ọkpankwu bụ ike Pentecost ana ayiro. Onye ọma tochuckwu ntị adịkwa, onye ọma tochuckwu na mabata nnụnụ chukwu bi n'ọzara bịa n'elu ụmụaka balakwu na nwa ụmụ ọkpankwu ndị butere ike na-ekwu bụ ike Pentecost. Uno n'ogono, money stop nonsense n'elu ụwa, money stop rubbish. Ọgaranya bịa okesona ebido n'isi ike Pentecost amaka. Asị ka edebe chi ọgaranya si n'ọtata ka emebe ego ka mmadụ ikolobịa akụ dị mma na yongo ike Pentecost. Ụmụ ọkpankwu ka anyị na-ekwu maka fanụ, ụmụaka bara ego oyibo, ọ ga-alụ m mma na mbatalụ nnukwu ego, ma ndị ilo mụpụrụ asịrị ga ya lịba, maka na inwe ego na-agasị lili, ịbụrụ ogbenye na-aba ga-ekwulili. Ọ ga-bụ mma na mụ gbatalụ nnukwu ego, ka ndị ilo mụ wee kwụrụ asịrị ga ya lịba, ike Pentecost abịa ndị na-atụrụ anya na be eburu ike ọtụtụ a na-atụrụ anya na be eburu ike ike Pentecost ụmụ ọkpankwu niile. O jebe n'oge elu, onye naba n'oge elu, onye jebeli na-enye alụ n'ụlọ. Akụ dị mma n'ikolobịa, akụrụ na mmalụ onye mbalịa iburu ike itinyela obodo ọkụ, iburu ike ịkpọpụrụ obodo mmiri. Ike Pentecost ndị ọma, ụmụ ọkpankwu na-abata. Ike Pentecost.
ụmụ ọbankụ ebuteghị ike n'obodo. Unu si ya ngosi ya, ọkwa ike Pentecost uwo ife na-emezi, gaisi na-agba mbọ, nwa bọ ya bụrụkwa ọgaranya. Ọbankụ bụ ike Pentecost na ayelo. Unu n'ogono, ọkwa ike Pentecost uwo unu si gosi, ụmụ ọbankụ ebuteghị ike. Ọbankụ bụ ike Pentecost na ike Pentecost. ụmụ ọbankụ bụ ike Pentecost na yoyo ike Pentecost. ọbankụ bụ ike Pentecost, ijonjoro ka ijonjoro. ike Pentecost. ụmụ ọbankụ bụ ike Pentecost na ike Pentecost ayelo. Asị na ndị a na-ekwu nwere ife a na-eme ọyọ amala siwa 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 ai ịbatanụ na India ị ga-afụ Messi ndị so n'ife a na-eme ihe ogogogo. Ịbata n'ọbankụ ị ga-afụ Messi ndị so n'ife a na-alụ, ndị nwe egwu apụta n'enu, ndị nwe egwu apụtago, ndị nwe egwu apụtago. Messi ndị nwe egwu apụtago yoyo, ndị nwe egwu apụtago. gaisi ndị nwe egwu apụtago iyoko, ndị nwe egwu apụtago. Messi ndị nwe egwu apụtago. ndị nwe egwu apụtago ayelo. Ọ bụ onye ka mụ na-ekene, aja dike Chris aka Amulonye Wanu na Mumbai, Executive Chairman of ODU na Mumbai, CEO of Ajadike Nigeria Limited, iso na ndị nwe egwu a. amụrụ onye na-ego na Mumbai, aja Chris onye ọma, ezi nwa ọbankụ, iso na ndị butere ike. ike Pentecost ka ị na-ekwunu, ụmụaka gbara akwụ na nwa haba. Ọ bụ onye ka mụ na-ekene, Chief Dominic Obasi aka odogwu na-ebe mbe n'ala India, ụkwụ ọma kpọrọ ọbankụ na Mumbai India. Odogwu na-epe mpe Tombansi Oil and Gas, onye ọma na iso osibe oji moto ọgọ. Odogwu na-epe mpenu, biko bunye moto ka mgba, maka na iso n'ife a na-eme, iso na ndị nwe egwu. Aba odogwu na-epe mpe na Mumbai, ụkwụ ọma bọọlụ ọbankụ na ọbatago. Ọlịla olili ka ị na-alị, Chief Dominic Obasi onye ego, ike Pentecost ka ibu, ike Pentecost ka ibu. Ego odogwu na-eto ogologo, ndị asịrị ya na-akọ. Odogwu na-epe mpe ike Pentecost, IKE Pentecost, odogwu na-epe mpe na ọbankụ erutego. IKE Pentecost, odogwu na-epe mpe na Mumbai India onye ọma. IKE Pentecost, ego odogwu gbọtụba dịka ọfịa ahụ, ego odogwu bakwa elisi. Odogwu kwalụkwa na-egwu ejide ndị ilie. ike IKE Pentecost, Pentecost, n'enu ndị nwe egwu apụtago, ndị nwe egwu apụtago, Messi ndị nwe egwu apụtago yoyo, ndị nwe egwu apụtago, Odogwu ndị nwe egwu apụtago, ndị nwe egwu apụtago, gaisi ndị nwe egwu apụtago. ndị nwe egwu apụtago.
na-ekene DJ Funky onye ọma ọkwazi akara aka TV na Mumbai, India. CEO IKE Purity Oil and Gas iso na ndị nwe egwu okokoko DJ Funky akalaka TV ya akalaka na Mumbai, Managing Director IKE Purity Oil and Gas Nigeria Limited onye ọma kalaka. ọ bụ onye ka mụ na-ekene Chief Mandela Daniel aka Obokako na Mumbai nke izizi Chief onye a na-ekili ekili ọ dịrọ mma igbo ntu one na India, the owner of Oboko Guest House Amba Oboko Oil and Gas isokwe na ndị nwe egwu okokoko asị na onye a na-ekili ekili adọrọ m ikpo ntụnụ. Anyị ekenezianụ Chief Oboko Akụna Mumbai, Managing Director Oboko Oil and Gas Nigeria Limited, iso na ndị bute IKE Pentecost ụmụọbanko. ka mbụle egwu m kenenu Ajọdọn Production onye mma Ajọdọn n'iso n'ifa na-eme ọkwa gị si m kenenu ezigbo tọyi gị nwoke the able governor ọbaino onye ego isokwe na ndị nwe egwu the able governor ọbaino onye ọma na ị ga-adị okokoko isokwe na ndị nwe egwu n'enu ndị nwe egwu apụtago ọbaino ndị nwe egwu apụtago Mensi ndị nwe egwu apụtago ọbaino ndị nwe egwu apụtago ayelo ka mbụle egwu m kenenu Mr. Sunday aja ugbobi aka aka onye wetere na Mumbai, India, the Managing Director Ugboke Sons Nigeria Limited isokwe n'ifa na-eme Haba akonye wetalụ n'ụwa, akonye weta na Mumbai, akonye weta eweli asụrụ ya. Iweta mmanya ewelu mmasolu yi, iwetazie njọ anya ewelu njọ solu yi n'ụwa. Afa yi dị anya ụsọ Mr. Sunday aja Ugboke isobilia. egwu na-ejebezienu na Malaysia ọ bụ onye ka mụ chejenu gị batu kegbe aka agụ na Malaysia wanọkọbankụ onye ọma ọnọdụ ugo n'ọbankụ Ibas and Sons Limited iso na ndị nwe egwu apụta Ibati ndị nwe egwu apụtago Mensi ndị nwe egwu apụtago Guys ndị nwe egwu apụtago Iyoko Mensi ndị nwe egwu apụtago ayelo ọ bụ onye ka mụ na-ekene Chief Ogbonna Mgborie aka the King of Boys na India, the owner of Lucky Oil and Gas isokwe n'ifa na-eme
isokwe na ndị nwe egwu ihe okokoko. Chief Ogbonna Mgborie, King of Boys na India, Ezumikolobia Biafumanya, Ike Pentecost abịagonu, ụmụọkpankunu na-ebulugo n'ikenu, a na-egbuachala na-eso ogologo. Mana ọ bụ mụ bụ onye ọma tochuckwu na mani nwaise, nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mozi na-agwa okwu. Ọ dị Igbo ọbụlụ fake, ọ dị Igbo anọ counterfeit. Mụ na Prince Chus nọ n'egwu haba ikiligizam egwu mekenenu aja sipo onye ọma iso na ndị nwe egwu uno nogono uno hiarango hiaram uno sigosi ụmụọkpankụ ebute gị ike uno nogono Ike Pentecost uno sigosi ya ụmụọkpankụ ebute gị ike ọkpankụ bụ Ike Pentecost ana Ike Pentecost ụmụọkpankụ bụ Ike Pentecost ana ihirechio Ike Pentecost ọkpankụ bụ Ike Pentecost ijo njoro ka ijo njoro Ike Pentecost ụmụọkpankụ bụ Ike Pentecost ana Ike Pentecost ayelo Ike Pentecost abatagonu olili amaka aneli akwakwa na-abawanye aneli akwakwa na-abịanụ Chukwu abịa ma biko echibenu ụwa nwantịntị ogenu ya nye ogologo ndụ na arụ ike n'ụwa ibejene ndụ anya Ike Pentecost ka ị na-ekwunu ego abakwa elisi ego eji eme odogwu n'ụwa money stop nonsense money stop rubbish n'ụwa ọgaranya amaka egwu ọbegwu anyị netili ụmụọkpankụ niile home and abroad ndị butere ike anyị si nke onye chinyezere ndị elote ma ndị elote a sị m onye nwere iwe ma nke onye chinyezere nkwa Prince Chus nye m onu ngwa ka anyị na-ekwu oyo amala Ike Pentecost egwu na ka anyị na-agba Ike Pentecost ọ bụ Prince Chus ya na onye ọma tochuckwu Ike Pentecost anyị ji egwu a wee na-ekene ndị bụ Ike Pentecost na India anyị sịnụ ka ọ dịnụ ọjọọ Pentecost siwa siwa amala hipa Ike Pentecost siwa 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 Ike ka ọ dịnụ Pentecost ndị ọma unu ga-adị Ike Pentecost amala Ike Pentecost Ike Pentecost